ọma na-ege ntị ndewonu. Anyị ma n'ụlọ ka bụkwa oche na-eche ka mụ na nwanne m nwaanyị na-achitekwa n'isiokwu gbara ọkpụrụkpụ anyị ji wee na-anọrị tata. Kedu isiokwu anyị na-ekwu maka ya? Anyị na-ekwu maka otu esi akwado agbamakwụkwọ. Maka na anyị achọpụtago na ụfọdụ ndị mmadụ na-eche ka ha si akwado agbamakwụkwọ. Ha na-eche emecha agbamakwụkwọ kedu ihe ọzọ na-eso ya. Ụfọdụ na-eji ebiri ego, ụfọdụ na-emezi agbamakwụkwọ dịka onwe ya na ha na-azọ ihe ebe onye a mere otu a nke m ga-adị otu a. Mana anyị bịara tata ka anyị nụ ndụmọdụ na mgbe niile unu chetara akụkọ Uze na ọ sụrụ enyi ya nwoke na mgbe mmiri ya ga-anwụ na ọ ga-eji ọnụ mee gịnị tutuo osisi. Eru mgbe nne ya nwụrụ gịnị mere otuto tere ya n'ọnụ. Ọ na-eme na ndụ mmadụ. Ya mere ebe ọ bụla anyị nọ ka anyị na-eme ka aka anyị ha. Nwaanyị ọma ịma tupu anyị eje ezumike ọ gị nọ na-ekwu okwu nsị gị chere ka anyị gaa ṅụọ mmiri. Okwu mbụ nọ na-gbasaba mgbamakwụkwọ. Mgbamakwụkwọ na na-ekwu okwu ya ọ dị iche iche. Enwe nke wụ traditional wedding, nwee nke wụ court marriage, nwee nke church, nwee nke dị iche iche ma ebe onye o kwere ụdịrị aka gị nke ị ga-eme mana aga na-eme nke ka gị. Ịmata na ego nwe n'izu wedding gown, hapụga wedding gown, gaa chiri akwa ọsa dị mma yiri maka ihe Chukwu chọrọ ka gị di na nwaanyị gbakọọ. Ọnwa akwa iyi Chineke a na-ele akwa iyi, ọ na-elekwe akpụkpọ iyi. Hapụga ihe ndị wad ga-ekwu lebe ihe Chineke na gị. Ọ dịle họteelụ iyuzu. Ọ ga họteelụ iyuzu. Me nọ n'elu ime na plane. Nne gị ka ị chere. Ọ wee ezi. Kwa nke ọ bụla aka gị kwere otu a gị ga-emenwu. ebe aka ruru nwaanyị ka ọ ga-ekenye di ya. Gịnị ka okwu a pụtara n'asụsụ Igbo ma n'olu Bekee wụ enwere ụdị mgbamakwụkwọ dịgasị iche iche. Enwere ka a na-akpọ church wedding, enwere ka a na-akpọ court wedding, enwere ka a na-akpọ traditional wedding, ịgba nkwụ. Ya wuru ebe ọbụla aka duru gị sisi mee ya. Hem na-arịọ bụ most especially ebe ndị Katọlik nọ, ị nweghị any excuse ị ga-eji sị gị ị gaghị agba akwụkwọ. Ị nwere ike gaa na morning mass, gaa na blessed sacrament, agba ịga ọla. Ihe Chineke chọrọ wụ mgbamakwụkwọ ahụ ịdị n'otu nwoke na nwaanyị ahụ. Ọwụ nga ị nọrọ mee ya. Agba ya ga ọla na blessed sacrament, ịgbala akwụkwọ. Agba ya ga na church, ịgbala akwụkwọ. Agba ya ga na evening mass, ịgbago akwụkwọ. Naanị ihe Chineke chọrọ wụ ọ dị n'otu ahụ. Mana gị sị enyi gị nwaanyị gbanwere efe atọ mgbe ọ na-agba akwụkwọ. Ị nwedịghị ego ka iji eyi ofu gị chọwa ka atọ. Gị mara na gị mechaa wedịn ya ụnụ gị nwegide garị, kwashi ọkọ. O nwere ndị na-agaghị ahụ garị. Nne m nọ na ihe m na-asụ. Ndị na-ege olu anyị ha mara na ha anyị na-akọ ọka obodo dị mma. Eziokwu. Ya mere ijeghị iche echiche ka o chuo gị ụra, ezigbo ụra ga-awụ ụra chichazie gị ya du echi mgbamakwụkwọ asị onye ọwụrịa arịara. Ị ga-eme ihe gị otu gị la mmụọ gị jiri kpebie wuti di gị. And omekata ka unu mee ihe ka ọ dabara naanị ebe ke ndị nwaanyị ma ọ dabara ebe ke ndị nwoke. Maka na mgbe unu na-ekwekọta sonu bụ ịlụ di, ọwụzi emenyere aka nri emenyere aka ịkpa ka obi were dị onye ọbụla mma. Ya mere ọha na eze ndị enwe nne n'ụbọchị keta ana m arị unu oruru gị na court wedding gaa ma enye gbara akwụkwọ gị enye na nga ibe gị nọ. Oruru gị na traditional ka anyị na-eji akpọ ịgba nkwụ n'omenala Igbo anyị, biko mee nye kpọrọ nwaanyị gị bụ obiri gị. Orukwureni gị ebe chọọchị maka na enwere amaala tutu enwewe nzukọ. Amaala dịbụ mbụ tupu enwewe nzukọ. Maka na ọhịa Jizọs gwara anyị na ya bịara dozie iwu Moses, na ya bịaghị ichisasị ya. Ya mere anyị nwere amaala bifo nzukọ ebido. Yoruore gị na ka ime ka amaala. Ime ka amaala gị na di gị anọkwa ọfụma. Echi ọbụla Chineke sịrị ọwụtụsadị unu aga n'ụtụtụ jee gbanye ọla unu. Maka na ime ihe tutu gị na di gị abata na usoro nzukọ ebe ka anyị na-ekpe ewu Katọlik. Na ime ihe tutu gị na di gị abata unu mụchala nwa
onwe nsogbu dị nzukọ agaghị achụtụ unu aga n'ụtụtụ ma n'abalị ma mgbe ọbụla sọrọ unu jos jee gbe ihe ọla unu dịkwa ha unu obi ichewe ma ga-eyi wedding gown sara asambodo sachi ebe niile ma di ya ga-aga na Italy jeji ime import suit ye ma shoe ye so ya mere ụmụnne m ndị m ji eme ọnụ ndị nwere obiọma nwere nghọta ihe anyị na-asụ anyị adịghị eso English anyị ga-eso okwu Igbo nna amụ anyị unu na-ege ihe anyị na-akọwa unu na-ege ihe anyị na-ekwu ana m asị ka Chineke nna onye ma ka o si ahazi ihe ka ya si otu a were metụta unu n'obi n'okwu anyị na-ekwu n'ụbọchị keta ka unu were ghọta ọfụma ihe anyị na-ekwu mmanụ ọ dị mma nne ịgbalịala mana tupu m na-ekwu okwu ọzọ dị iche iche ọ na-adị mma onye chọrọ ibido mgbamakwụkwọ di na nwaanyị ha ga-achọ ndị ọkachamara eziokwu enwere ndị na-akpọ ọkachamara onwe ha bekee na-akpọ ya event planner. Nne ka nkwukwe nke m ọkachamara ahụ bụkwa ego ọkwa eziokwu a na-akwụkwa ha ụgwọ ma chetakwa na ihe anyị na-ekwu ebe a bụ ebe aka ruru gị anyị ga-ekwu aka erughị oge ọkachamara ndị ọka ruru na aka ndị ịtụkwuru ala werekwa aka gị plan event gị eziokwu mba ndị ọkachamara a na-ekwu enwe ndị ego ala nwee ndị ego buru ibu maka igwe onye ọkachamara sị lekwe ọkachamara ga-ajụ gị sị kedu ego ole gị iji maka ahụgo m onye mega wedding m gaa ebe a na-akpa chọọ m ikpọ ebe a na-atakarị ụmụ onye ọtụta na restaurant ụmụ ndị gbakọ dị na-ajụ ka ihe ndị a na-eme na-eme reception mgbakọ m na-aja ego ole ka ha kwụ ọsọ wụ 50,000 nsị ewu a ga-eji ụdị ego agba akwụkwọ ọsọ eziokwu ịma n'anya ọ masịra mma n'anya ya ha mmadụ mejie nkọnkọ a nne ọ dịka onye mega wedding n'obodo oyibo onye isi decoration ya mma mmadụ ha kpọọ ebe mmadụ 20 mekwasị ebe anyị mekwa na ha tige na Instagram gịsị ọ n'obodo oyibo ka a nọ mee wedin o nwee ka o ji dị mma ichi mekwa wedin ị ga-ajụtụ ndị mma gbasara ma ọ na-ejụtụ obere ego nwa bụ nọ pakejin anyị ma ihe mekwudoro ụwa ịntanetị anụnwa ọha nta akụkọ emekwa n'ihe ọ dị izi ị ga-etukwu na be gị taịpụ ụmụ ihe wetacha ụmụ ihe ị ga-edetucha edetu pụọ n'ahịa chọrọ ndị a ga-enwekwa enyi gị ịma oge ụfọdụ anyị na-achọ ịma ihe ọzọ na-egbu ndị mmadụ na wedding abụ a chọrọ onye my wedding gown was by Victoria's Secret this ka a na-akpọ aha ndị a na-anụ enwere ndị nọ n'azụ ụlọ gị ị na-emeghe advertise that is the thing ịmakwa eme keeki m ọkụ ịma datị nwanụ merụ keeki the band I'm not what is this all about? Sorry, m ga-asụ bekee maka oge ụfọdụ dịka bekee na-aba epụta na-ajụ ndị mmadụ biko ihe ọ competition and ka ha mechara ihe anụnwa emeche ndị a nwere aha mechara unu keeki meche niile ọ na-eru ọnwa abụọ akọwa akụkọ ihu ndị ahụ mere nwa wedin nwa anyị na-akpọ nke ndị ogbenye ha ahọ 50 years dị na nwunye ka na-anụ onwe ha dị happy ụlọ na-ekwu wedin a na-emedo n'oge ugbu a awụchi wedin nne nwaanyị na nne nwoke na-eme wedin ha na-aha aka onye ga-akpọta ụmụ nwaanyị mitin ya ga-aka bịa ashebi ha ihe ha ga-agba tebụl a ga-enye ha ụmụ nwaanyị nke m dịkwa 100 unu dobekwa tebụl nri ha gift ha mana ihe na-akpọ wedin kwesịrị iwu nne ile ya otu m si ele ya ọ dị mma di na nwaanyị chi ime wedin nne di na nna nne nke nwoke kwekọrịta ọnwụ nne nke nwaanyị ihe akwa ọzọ nne nke nwoke mgbe aka nkewa na-ebido obidogo ịbịa na wedding gị na-ajụ ele nke nne ọzọ nka ihe ahụ ọ nwere ike ezinụlọ nwoke ka ezinụlọ nke nwaanyị nwee ego ebido na wedding gwawa ha anyị merụ nwu na ihe ọma ịlụbata ya ị na-ahụ ya na attitude ndị mmadụ ebe ahụ ibidogo nwewe issue nwaanyị abatago na family na with that na brain ya ndị anụnwa anabataghị m mana ha echefuo na Chineke mere ya otu ahụ ihe ndị bekee kpọrọ complimentary ka onye nke a were nyere onye nke aka ọ ihe Chukwu siri menye o meghị ya ka ị bịa gosi na gị nke onye nke dịefọ aga lụbata nwaanyị ahụ gaa wụrụ nwa bọyị n'ezinụlọ imili ikwu okwu na Baịbụl isi lee nne Jizọs ihe o mere ọwụ oge ugbu a nne a ga-apụta bịa gwụwa na mmanya ha na-eme aṅụ mmanya agwụgo n'ọgwụgo n'ọkwa gwara agwa n'ebe ọcha ha lena omebo ha
o ji nkọnkọ Kpọpụta eme nwa wedin ya. ị ga-aga ile ya na iji ego akpa ịstanwu mmanya gị ji nwere chi n'azụ ga-gote mmanya edome na tebụl ịnọ ịma na iji ego ịzụ mmanya edome na tebụl gị sị ka imebụ ha ka imebụ ha. o nwere nke enyi m nwaanyị mere afọ abụọ gara aga as na ha ịma na ihe ite ọnụ a ka ọ bụkwa na anyị Nke ya machiri dị iche. ọbụ mgbe ịma na m na-emetụkwa ụmụ ihe isi nri a mkpọtụrụ ya sị ya kedu ebe m ga-enyere gị aka ọ sị m na m hapụ na onwego onye ha kwụ ụgwọ Specialist. nsị ya kedu ihe a ga-eme anụ ọ sị m ha na ha gburu efi mgba nkịtị oru fraịde wedin satọde ọ enyi m nwaanyị m hapụkwa ihe nne m ekwakọrọ ngwongwo m gaa ka ngagharị aka nwaanyị ọ merukwa m ebe ahụ na-ene n'anya ndị gburu efi kedu anụ ebute ofu bo blak pata sị m na anụ eji eme wedin nsị ya unu na-eme ịma ọ lụrụ onye ebe a ha na-eme nke a na-akpọ Onye ofe mmanụ. engagement ịma ha nwa ga-eme engagement o deche eme wedin ihe niile nsị ya anụ a ka ga-eji eme engagement ya na ọsị m nsị ya ka ekwa na efi nwa ọsị m na ndị be di ya jikwa wee gbuo ya wee keruchaa ya wee burucha ede anụ na ya achọghị isiokwu mgbe anyị mụ na ọdacha chọọchị kpọọ ndị enyi anyị ndọzọsa biko bịanụ ka anyị mepụ onye ihu ihe a dịrị anyị hapụnụ ndị a anyị eburu anụ ahụ banye na ruumu ọ maghị ebe anyị ba anyị pụta hapụtawa ndị gbara ndị buru ibu Beme ya bịa mechaa ya m pụọ nọ mee ihe tomato were ya mechaa anụ a ọ nọrọ ụta na-ele m isi anụ ihe na-egbu unu amanụ m ị na-agwa m nọ ya specialist ka gịnị mee ka esi ebe specialist gị mgbe m tesi agakwa na event planner Ka ị were mara na di ya ọ pụtara ama m ihe ndị mmadụ na-eme ihe a mana ọ ka mma ichi ịkwado mgbamakwụkwọ na a na-ekwu ekwu ị ga-eji ego buru ibu gbalịa ụlọ mmadụ 10 ka ọ ga-ezu maka ọjọọ ka na mmadụ ga-abịa mgbamakwụkwọ gị mmiri nkịtị Ama m bịa n'ọnụ. o so gị gaa mgbamakwụkwọ n'ụlọ ụka kamgbe 7 o'clock ọ ṅụbeghị mmiri O so gị gaa reception. sokwe gaa reception o bu ọnụ la ọjọọ ka ị kwesịrị mee ole izuru obighị na ị ga-akpọ ụwa niile ka ọ na-akpọtụ onye dị ịkpọtụ mkpọtụ biko nụ jienụ nwayọọ geenụ ndụmọdụ maka ige ndụmọdụ ị ga-emebe onwe gị Eziokwu. ịgwa ya emebụ ndị bịakwara gị mgbamakwụkwọ ihe ahụ. Biko na ụmụnne m anyị ga-aga n'obere ezumike anyị bata ka ọ bịa anyị na Uchechi nwanne m anyị ya bụ n'afọ ka nke ka ha mụchaa ya anyị na-abịa